Verydarkman put a video where said that no trademark you go 43 classes out of 45. Aye basala alpha Blord na category of follow or actually any business to follow if alpha Blord no trademark yeah. Now only for be there if you cannot trademark a name like you register a business name. A trademark is for something that you actually exists, a product, a service, and you can't just claim it anywhere. Do you understand me? Oh, mmadụ dere ife a one guy amalụ m onye dị behind the Igbo history page ọ ife o dere ebe a na-akọ mana ọ mgbe unu zuzuru gedere ilu kọtụ ka a ga-interpretere gị ife bụ law ọ bụrụ ife mụ na gị na-akpọ na-akọ na social media ọ ịba courtroom ha interpret ele gị law isi ga-epe mpe amụ abịa jụọ gị oyi. Do you understand? Or at it stands now according to ife Verydarkman gosiri mụ na gị na-akpọ na social media. Do you understand? Verydarkman enwego legal power. It stop onye ọbụla ga-use that afa wee mee ife gbasara transportation at it stands now. Ọ bụrụ iwu that na ị ga-enwegodo a product before i trademark ya name. Kama abịa na Nigerian system, ọ ga-enwe so date, so time name ọ ga-abụ ọnọruo dormant. Enwere ike onye ọzọ eweghara that afa. Mana at it stands now and that year, I think in ife ahụ dị ka more than 5 years. Ma ọ bụ na i trademark ya name ma ọ bụ register name ma ọ bụ na name ahụ adịgo dormant na nwere ife eji eme. Government can release that name onye ọzọ register ya. Mana at it stands now with ife Verydarkman gosi mụ na gị na-agba gbasara Blord name na 43 classes na o register go find o trademark go fancha o nwere ihe Blord nwere ike ịnwụju afọ ahụ mee. Ịma na oge anyị pụtara na social media na-ebe ka nwanne anyị nwoke bụ Blord trade with caution because a business guy ka ọ bụ business nwere ike ibe n'enu wi ọ bụ ọsọ na tech ka ọ ga-anọ unu feel no na anyị hate na ya like our own. Do you understand? Ka ya na Verydarkman na-akọ ife na Verydarkman nọ na-alụ underground job. Do you understand? Ọ pụtakịrị more that no nyanwa nwezi latte. Today o delete and everything concerning Verydarkman. Ma pitch ya ma o ji me everything you need now wipe get out from his page. Loten no na this journey ka ọ nọ lose account ya because of social media banter. I pụta ga na-ekwu ya unu feel that na ya like nwanne anyị nwoke. Blord abụrụgo I brand ya o create onwe ya. Now sọsọ 2 afụzi out of 43 afụ ka ya nwa bụ Blord nwere ike na-make use of the rest ya o nwere ife ọ ga-eji nwuzi eme. O rest no na-use Verydarkman na just ogbo ya nkịtị. And eju Verydarkman threatening go kịta na onye ọbụla bụ moto bụ ife a wee pụta ezi na a ga-eme ya arrest. Ịtara ya nwere ike nwere ọkụ nwere ike ọgba nkịtị nwekwa ike ọ chọọ itake legal action about it onwere ebe iji azụ eje. I'm just telling you because unu eji emotion na tribal ife unu na-epere na social media were confuse. Ịda ka anya n'aka oyibo akpụbọta gị kpụ agaghị ime kọtụ interpret legal law and protocol. Ịghọta that na court room abụrụ ife social media. Ka emesịa.